Igbo kwezonu akụnụ ndị Igbo ụnụ ọwụka ndị Igbo ụnụ ọwụ ndị ugwu ụnụ ọwụ ndị ofe mmanụ akụnụ ndị Igbo kpọmkwem ndị ma ihe ndị na-aga mba erifo nri ndị ma ihe ewu na-eri taa ma anyị ga-agaga site n'ewu n'ime ọhịa ebe anyị na-aga ụnụ ma ihe ma otu esi etute n'ewu atụtecha n'ewu anyị etute nkụ anyị tụtecha nkụ anyị egbutekwe maka ihe niile a ma akụziri otu esi eme ya n'Igbo ahụ ụdara ya aghọta ụdara onye ọbụla ga-agbaju akpa ya agbaju ụdara ga-aragide ụdara atọ ihe Igbo kwenu kwezuone oke nwa kwụrụ aka m ya kwụ ga-eso anyị aga yes ị ga-eso anyị aga ọmarịcha akwụ ga-eso anyị nke ahụ na-emere m nke ahụ popu John Paul nke ịtọ nke ahụ nwa kwụrụ aka mụọ sorry nke ahụ nwa ka nwa nke ahụ udu mmiri nke ahụ onye amị nke ahụ kpọkịrịkpọ lee anya onye nsọ nụkwa ebe a lee na onye nsọ lee n'anya ebe a onye nsọ nke ahụ nwa fada ozudo nke ahụ ezudo nke ahụ nwa fada nwa mama n'ụwa niile nwa mama ka nwa mama lee anyị niile zuru ezu and ebicha mma anyị ga-aga na-aga tụọ n'egwu ngwa bịa ka anyị gana bịanụ anọ na line akwa anyị na-aga ọfụma anyị bido ebe a ụnụ ama ihe dị ihe a gịnị nwe ya ihe ahụ iji nkwụ asụmọ gịnị igu nkwụ palm leaf ihe ahụ palm leaf akwa ewu na-eri ya will cause it anyị enwetago the first nri ewu na so anyị ga-edesa ya ebe a ngwa ndị ji mma enyi ha ugwu nkwụ ụlọ egbutu ya ndị ji mma ga-abụtuo n'ego onye pụta n'ụzọ pụtanụ n'ụzọ gwa ga-adịsa ya ebute anyị edesa ya ozuo anyị ga-abụgoro ya ewu erie unu na-eri ka ewu si eri nri ka ya na-akpọ ewu na oyibo goat and atụrụ na-erikwa ya atụrụ and goat akwụkwọ ofu ihe atụrụ ka ya na-akpọ atụrụ n'oyibo wadesa ya ebe ahụ egbuzila na ọmụ nkwụ ọ na-ama ihe ewu ihe a bịa lee m ihe onye ga-agwa m ihe ewu ihe a ọmụ nkwụ ị ma na ọmụ nkwụ a ga-eto bụrụzie igu nkwụ akwa mama ọmụ nkwụ a ga-eto mụzie igu nkwụ ihe ọmụ nkwụ ji so na ọ sị na mkpu akịrịka na nwa mgbe nta ọ gwara igu nkwụ si ya hapụ na nwa mgbe nta na ọ ga-ahụ igu nkwụ agwụrụ ọmụ nkwụ si ya nwa mgbe nta na ọ ga-ahụ ihe ya na-ahụ n'elu nkwụ na ya ga-ahụ ihe ime o togidere bịazie dị otu a ka ọ dịbu bifọ o tozie ihe otu a onye ọ ga-esi ya nwa mgbe nta ọ ga-ahụ ihe ọ ga-ahụ ihe ya hụrụ n'elu nkwụ si ọmụ nkwụ mere mechara wụọzi igu nkwụ wuchi na igu nkwụ wuzie mkpu akịrịka ịma ihe nke ahụ
mee nke awụ nke a na nke awụ ọmụnkwụ mechara wụọ nka ọmụnkwụ a na mechara wụọ nke ahụ igu nkwụ aka uze nke wụrụzie mkpa akịrịka nke a na-akpọ nka mkpa akịrịka a na-akpọ ya gịnị a na-akpọ ya gịnị ụmụ ngosi na Maazị Igbo imena Maazị Igbo imena Maazị Igbo imena nne ewu anyị ezuola maka anyị banye n'ime ọhịa akwụ na ahụ na nne ewu anyị butere akwụ na ahụ na ya anyị ga-ebu ya na-abụgịrị ewu ka awụ ewu richa nke a this one now contain both vitamin both carbohydrates both protein everything to the ewu it's a all balanced diet ericha ya obi na-atọ ya ụtọ oge n'abalị na-ericha ya n'abalị orichekwa ya ugbo orikwa n'abalị ya kwụpụtakwa ya n'ọnụ tawakwa ya ọya na obi na-eme ya pọlịna Igbo kwenu aka n'ọzọ